Chimolozemo kenekwa mụ na ihe na-eme na Nigeria na nke ikpeazụ akịta ọ bụ ọzọkwa nke ya abụọ apụtasị ka agba nkịtị na nwere ihe na-eme ka anyị dadọ nọ n'ebe anyị na-azụ si na fuel galala ọnụ ihe na-etinye ego everything are getting high insecurity kala anyị da mmana that there are some deeper things na-eme na Nigeria nwaanyị nọ n'ime ya. Kedu ihe mere njiri bịa n'ụbọchị nke taata mgbe n'ọnwa Igbo ma ịtọ gara aga ka m wetara unu news na ndị ọcha enwego abatago na Nigeria. Everybody now say since abata kedu their next move, kedu their plan na ihe na-akwado ime no, kedu ka obodo si weda na agwụnụ na okwu bụ gịnị nwayọ nwayọ. Enwe mgbe m kwuru okwu so na ndị anụ nwa bụrụ na ha just bata Nigeria na ha nwee base somewhere outside Nigeria mana ha ya abata ka ha malụ ka obodo si adị. So as I'm talking to you now, the latest update unu ya na-afịa na screen nke ọbụla na-ekwu na-etiri na screen ka unu wee na-afọ ihe na-eme. The latest update nọ dị bụ na US deploys drones 200 additional troops into Nigeria. US gịnị na he deploy ya na drones eji akanta ndị ọjọọ. Then ha eputinyego up to 200 additional men to the few batala abata mgba ama na Nigerian news ama ngosi unu nke anọ mana gene ntị ka unu nụ ka the news si aga because ebe I say with this update when Arise news, a lot of things na-eme too fast in this country that na before you na-emichi anya atamu anya emepekwa ihe agafe na. So that is why abụ anyị nọkatakwa asị ka anyị were mmụọ mee gịnị refresh our brain ndị mmadụ na-aga ntị ka ịnụkwu ihe ọzọ na-asị gị the development came as militant violence across northern Nigeria has surged, with a recent coordinated suicide murder in Maiduguri and fresh assault on military outposts linking to Nduboko, Naharam, and Ndi Ice na Swap. Always say that analysts hope that enhancing intelligence sharing and regional cooperation will contain the threat and pave the way for lasting stability. Na ha just no emoro chika na ha just megine bata that need the reason ha jiwe bata. Then in the other news we're saying that the US military has deployed MQ-9 drones and about 200 personnel to Nigeria to provide intelligence 1, 2 surveillance, then 3 and training support to force battling insurgents across the north. Nihe megina ha yebido from north we megini we kpochalo na abata. Ha landero na east, ha landero na west. Ebe ha je megini ebe ha lande bụ na gịnị na north n'ugwu Hausa. Officials say the mission was requested by Nigeria to help identify, track and respond to terrorist threats. No request in the Nigerian government jaka we megini we requested ha. Na ndị ọcha na nwaje osbata na Nigerian government gịnị reach out to them. Then Ngizanti Kefuza the shocking part where say the US intelligence enhances existing intelligence cooperation with Nigeria, boosting sufficient awareness in the north. Now again, we have agreement in Nigeria and the US reach. That na keke anko ka mesi ko wale ga hakiwe ghọta. N'ihe wakporo mmadụ onye aha n'anya fụ na n'okwu anụ nwa kaligokwa o. Awe megina ha we reach out we sin na biano batalo na osenyamaka. Because no when ndị ma say America nyachi invade Nigeria, America invade ho Nigeria. Your government ndị na-achị gị na-achị mụ na gị na bụ ndị sila ha batalo na osenyamaka. Even that Ogbunigwe ahụ Donald Trump tụrụ mgba na agba Christmas, all Nigerian intelligence nye ha full cooperation result ha ji eme gịnị ha ji wee tụọ that Ogbunigwe mgba na ghọta. So if na asị gị na ndị abịa invade Nigeria ka ha mee nke abụọ nke ihe nji ekwuli ha is that na a time will come mgbe oge ili ya aya na asịzi ndị anụ nwa na ha ekwechiri. Because no worozi mgbe ha ya alụzi ọrụ Nigerian government ya bịa sị ha na ya ọbọzikwa ya nkata anyị n'unu kpa kunu na-eme ngwa na bịa na wan ha ekwechiri ihe nna gwa gị dedetuo ya somewhere o ya eme na this Nigeria nwa mụna gị na-abụ na wee sị the troop remain separate from frontline unit.
na ndị anụnwa batanụ ha anarakwa eje ọgụ n'ihu agha. Their main focus is on intelligence to support Nigerian-led operation against ndị Boko Haram and na ndị ISWAP. Na gịnị na-eme na ndị anụnwa nara abụ ọgụ ime agha na ha nara ebu ụzọ ọgụ na ihe bụ nnọọ gịnị ịbịasị ndị Naịjirịa ka nekwa ebe ha fọrọ ndị a nekwa ebe ha fọrọ ndị a na-enukwu n'isi wee apụrụcha na-enukwu n'isi wee mee gịnị wee kọnta ha o nwezi ihe dịka enwee support, tactical support and intelligence oyi ha ya na-eje ndị Naịjirịa na ha bịaghị ebe a ka ha were ahụ ha wee mee gịnị wee ghọgba mgbọ for Nigerians. Then o wee sị the base ha land bụ na Bauchi State. Also Bauchi State will serve as operational base for the drones and personnel. Ha nọ na Bauchi State. Bauchi to Jos etere aka, Jos to Benue, all those things ha nwa strategic location why ha ji wee nọrọ na Bauchi. Ịghọtago? Ha nwere their reason how we choose Bauchi, which I will not come and reveal for you guys because of some intelligent report. Man, oboni no go na north. Iya muhe jikolo Bauchi State and Jos. Iya muhe jikolo hanabo. Ha nwere common border. From Bauchi to Jos, I don't show no 1 hour quarter. From Jos to Gombe, but 3 hours quarter. So in between those places, iya ga Bauchi Toru. You know, always Bauchi to local government, go those things. When I'm going to be T1 on that thing for now. That is not why I am here. Always, the location will allow real-time intelligence sharing with Nigerian commanders, enhancing coordination against Ndiboko, Haram, ISWAP, and other militant group. Neba kaya no we megini kadioku we isi na enwe isi ọbụna ha chọọ ikwu. Ebe aka ha ya nọ wee na-enye full intelligent report. So the reason why nje wetara this video bụrụ na ọka m ti ụjọ na-arụ ndị mmadụ, just to also let you know that na ndị anụnwa nọ na ọ bụrụ na ha nọrọ ha nọ. Now one of the shocking thing ya eme is that na ebe aka ha esi wee send ndị ya bịa bụrụ Gumi. Ha ma why ha ji wee nọrọ na Bauchi. Go and trace the history of Bauchi State and their imams ha si eme. Ebe aka ha ya nọ wee bụrụ Gumi. How why ha nọrọ na Sokoto, Meduguri, all those places, they can easily be sabotaged to that place. And before he bugidegi but about a small area where they easy you contain anything that you could have that place. The reason why you believe in a hand or there for important reason is that Gumi ya be very very soon. Gumi ya be very very soon. It is time for him now to get ka ụmụalụkwa data na ndị anyị ahụ na-etili mkpu na ha abịala n'ọdụ bịa, so that he will know what to do at every given time. Ka ọ dịkwa na mgbe ọzọ, ndị be anyị.